Ndị be anyị ekene m unu nke onye chi nya zeru nke onye na-eme dị mma nya gazieli ya. Afa m bụ Maazị Chukwugbọgụ. Ife nji n'aka wee bịa n'ụbọchị nke taata bụ maka na Donald Trump na-abịanụ. Ịghọtago ife na-ekwu gbasara Donald Trump na-abịanụ bụ if Donald Trump will come tomorrow, let him come today. That is what we are praying for, and our prayer has been answered by Chukwu Okike Abiama. Ịghọtago? Yes. Even chọrọ igwe ndị Igbo na-ege m ntị na tabu, ọ bụrụ na Donald Trump ga-abịa echi ya bido tata bịaba, maka na afụfa na-ata ndị Igbo erika. So ekpere anyị na-ekpe now bụ ha bata ka ha dịso obodo a, ka ha kewa obodo a. Simple. Ka onye ọbụla gabara onwe ya. Amani na what even na-ekwu ka everybody gabara onwe ya. Nigeria is not for ndị Igbo. Nigeria abụrụ maka ndị Igbo chaa. Nigeria has never favored any one of us. Nigeria has never favored any one of us. So get if you do na majiji. Ikuja na kuja. Ekpela anyị na-ekpe bụ ka Maazị Nnamdi Kanu win. Of course, o merigo ha na court. O nwezi ifefa ma ha na-ekpe na court. Ifefa jizi emebe abụzi akacha. Mana asị na Chukwu Okike Abiama bi n'igwe. Oh, Chukwu Okike Abiama. Ọ ga-agba ha pịtọpịtọ. Na-eke esi egbusisi ndị mmadụ. Apụtakwa ndị soja anọrọkwa na-ekwu na onwere onye a na-egbu, na onye ọbụla na-aga ọfụma, na ihe na-eme were. Ha pụta ha debe arụ etu a na onwere ife na-eme n'obodo a. Mana ife na-eme bi something is happening. Onye kwue eziokwu akpịrị akpochie. Ọ ka obodo si dị. Ịghọtago? Onye kwu eziokwu akpịrị akpochie ọla eziokwu. Onye kwu eziokwu akpịrị akpochie. Nigeria is not for us. Nnamdi Kanu have written letter about everything, how they are killing, how they are massacre, and how about his referendum freedom. And that we ask for.